nna gị dava gị onye ebe ka ebu kedu ebe ị na-alụ na moto nya driver ka kedu route ị na-agba ege ntị na vidio ka ị na-agba kedu ebe butezile gị na route Aguleri yesterday gee ntị gị echegodulu ọ dị legal ịrapụ route ị na-agbagba another route ọ dị legal okay kedu iji wee mmezi iwe adị legal ka iji were after route ị na-agbagba another route now kedu ibe ejikọrọ gị na nwatakịrị si na moto gị mapụ along the line kaina kazi so mwa wesi yake noge sungu yard so na wana wanya wesi mumba so mwa ya map ebe kelebe de fo nwatakịrị namba la tuza Aguleri saja bana ukasi mekani ị ma bụ before onyanwa kwụsịrị gị wee gba break n'oge kwụsịrị onwe gị bulie oyi ebe akwụkwọ n'oyiro akwa green ọba n'iru moto ka ọ na-azụ mgbe ọba na-azụ moto kedu communication gị na ya nwere mana ịma na-aba akwụkwọ oyi kedu ma bụ ịchọ iduli ejebe ya dị iwele anya ịnụkwa na nwata akwụkwọ nwatakịrị ahụ kedu arụ n'ụlọ dị ka ọ dị ịnụkwa 10-11 years gị na-enye ya ọ dị ka ọ dị na mgbe ị gwaziri ya ka ibuli na ya dị kedu ibe o kwuru mgbe a ọsị gị mba kedu ibe imezi ibul moto na-agakwa nya wee mapụ ọ ga-abụ mapụ na kedu ibe mezili nne oge ọ mapụrụ ị kontinu gaba ka kwụsịrị ka ọ bụ because na we land nọ ndị ọkada bụ ibe jidere gị o nwere ndị ọkada dị involved na this matter ọ bụrụ onye ọkada kedu ibe dị iche na onye ọkada na onye ladies machine kedu ibe dị iche na ọkada na ladies okay ladies machine ọ na-ekaba dị but I land about more than 2 ọ bụrụ ibe kwuru before mmadụ ọ na-ede ebe a bụ mmadụ ịtọ then mmadụ ịtọ ahụ na buzili ejebezi ụlọ ọgwụ abi wetin gị nwa wejebezi ụlọ ọgwụ oke ibe ahụ imele na ọ dị mma ọ dị gị mma ọ dị very very bad mmadụ mee nwanne gị adịghị mma ọ adịghị mma kedu ebe ị chọrọ ka anyị na gị mee kedu afa gị ọzọ onye ngwele ka ebu na ngwele andị mana ọ bụrụ rutu gị dị ebe ahụ ịgba wee nwatakịrị nwaanyị ahụ wee bulie dị between 10 to gịnị 11 years ị na-anị ya n'ọdị ọ dị mma okay ụmụnne m unu anụgo ife mere na this video malọ m ife na-etinye a lot of our people into this kind of crime really don't know mana ọ ya abụ onye jidere this ọ sị na-aka ọrụ ekwensu mana ekwensu gị anọ ọrụ onwe unu a na-achọgharị ya do you understand me ụmụ nwaanyị agwụ na wee bụrụ nke nwa 10-11 years ka iburu na moto na-achọ ibie wee na ya adịghị gịnị ka gị na nwa 10-11 years ga-akọ dị kedu ife na-eme dị some of ụmụ nwoke be anyị emainu akabela aka kedu ife gị na ya ga-akọ kedu ife gị na nwa 10 years ga-akọ kedu ebe unu ga-ebido dị kedu ife na-epush a lot of our people to ịdị attracted to emainu gịnị ka gị na nwa kịta na iburu ihe nlatala obere kedu ife gị na nwa a ga-akọ mmadụ anyị anọkwa gị na ya na-aba agafe ebe ibi eje ndị kọmpaụndụ ọ yara ama na onye anụnwa abụrụ nwa gị kedu ife gị na ya na-abụ ga-akọ kedu ife gị na nwa a ga-akọ kedu ife ị ga-akọrọ ị ga-agwa mmadụ na onye ka ọ bụ somunu nwa bụ ụmụ nwoke ahụghị ya da asọ unu maka chika nna agwa gị
especially gị nwee akara mere gị ebe ọbụla sketi dị ị ga ọ na Casanova, that is etu ọnwụ o si wee dị mpio ọbụla ị ga-aba, oghere ọbụla ị chọrọ ka igwu ihe anya gị ma igwu isi gị na ya na unu wee pụtara unu na-etebọgharị onwe nwaanyị minor and dachi akwa akwụkwọ yisef asọrọ gị oyi na ife abụ nwata akwụkwọ ma gịnị ya na-aba asụkwa ozoro ị na-akọ aka ụdị akụkọ afọ dị na ọ bụ na ejidere gị na ma ọ bụ na the girl amapụrụ ewee jide gị iburu ya na hi una take am easy o.